Oraifite kwona anyị ga-adị ebube o anyị ga-adị ebube o anyị ga-enwe ogologo ndụ na ụmụ Oraifite kwona anyị ga-adị ebube o anyị ga-adị ebube o anyị ga-enwe ogologo ndụ na ike Oraifite Community Germany agba ndị anyị na-ejikwu maka ba ụmụ agịrịga walụ na nwa n'Europe niile ndị Igbo ji biri na Germany Oraifite kwona anyị ga-adị ebube o anyị ga-adị ebube o anyị ga-enwe ogologo ndụ na ike kwona anyị ga-adị ebube o anyị ga-adị ebube o anyị ga-enwe ogologo ndụ na ike anya na-ekenezi President General Oraifite Community Germany Chief Isaac Emefo Odera Chukwu mma na Oraifite Saka Global Odila Chukwu mma na Oraifite Odila Chukwu mma o Odila Chukwu mma na Oraifite Odila Chukwu mma na Oraifite Odila Chukwu mma o Odila Chukwu mma na Oraifite odogwu n'isobilo Odila Chukwu mma na Oraifite President General Oraifite Community Germany ezigbo onye ndị Oraifite ji eme ọnụ ndị Oraifite si ichiri gaba n'ọchịchị ịdịwa mma ya na ezigbo lọlị ya Lady Ukeria Ogo Emefo Winu Achalugo Odera Chukwu mma na Oraifite ezigbo nwanyị Chief S Ndubisi Nnọle Kauza Banda anya furugo 1 na Hale Vice Chairman Oraifite Community anya furugo oge nwa n'isobiri anya furugo oge nwa n'isobiri Vice Chairman Oraifite Community Germany ya na ezigbo lọlị ya Lady Chizoba Nnọle Ugeze Ugegbe dị ya Nze Victor Chigozie Okonkwo Chitubelugo 1 na Oraifite PRO Oraifite Community Germany Skyface akwana baya Munich BBC Skyface kwona anyị ya dị ebube o anyị ya dị ebube anyị ga-enwe ogologo ndụ na ike kwona anyị ga-adị ebube o anyị ga-adị ebube o anyị ga-enwe ogologo ndụ na ike Chitubelugo 1 n'Europe niile obele nwa ndị Oraifite ji eme ọnụ ụmụ Oraifite kwona anyị ga-adị ebube o anyị ga-adị ebube o anyị ga-enwe ogologo ndụ na ụmụ Oraifite kwona anyị ga-adị ebube o anyị ga-adị ebube o anyị ga-enwe ogologo ndụ na ike Nze Chief Engineer Ikechukwu Eriobu
Ezana Ezi Ugochukwu tubelu n'Oraifite Ekwemanedu Financial Secretary Oraifite Community Germany Ekwemegwo n'anyị ya dị ebube o anyị ya dị ebube o anyị ga-enwe ogologo ndụ na ahụsike gwo anyị ga-adị ebube o anyị ga-adị ebube o anyị ga-enwe ogologo ndụ na ahụsike Ezi Ugochukwu tubelu n'Oraifite ezigbo mmadụ n'Oraifite ya na ezigbo lọl ya Lady Blessing Eriọbụ enyi dị ya dọbụ lọlọ Achalugo nwanyị ọma ka o si wee dịrị dị ya anyị ga-adị ebube o anyị ga-adị ebube o anyị ga-enwe ogologo ndụ na ahụsike gona anyị ga-adị ebube o gona anyị ga-adị ebube o anyị ga-enwe ogologo ndụ na ahụsike onyezi ka anyị na-eji ikene Chief Onyekachukwu Nwabụeze Okoye onye eze n'Oraifite akwa na Hamburg Germany ka ibisi oke mmadụ Honorable Ebere Clement Obianyo Capacity on top oke nwa nwụrụ n'obi akwa na Braunschweig Germany ka ibisi oke nwa kwuo na anyị ya dị ebube anyị ya dị ebube anyị ga-enwe ogologo ndụ na ahụsike kwuo na anyị ga-adị ebube anyị ga-adị ebube anyị ga-enwe ogologo ndụ na ahụsike Injinia Emeka Ekejuba Nwatachukwu na Waloji n'Oraifite Kampala akwana Effort Germany ka ibi Kampala kwana anyị ya dị ebube anyị ya dị ebube anyị ga-enwe ogologo ndụ na ahụsike kwana anyị ya dị ebube anyị ya dị ebube anyị ga-enwe ogologo ndụ na ahụsike Kampala International Chief Ikegwuon Emmanuel Afunwelotanna Fashion Point na Ludwigshafen Germany ezigbo mmadụ Fashion okwu na anyị ya dị ebube anyị ya dị ebube anyị ga-enwe ogologo ndụ na ahụsike kwuo na anyị ya dị ebube anyị ya dị ebube anyị ga-enwe ogologo ndụ na ahụsike ụmụ Oraifite kwuo na anyị ga-adị ebube anyị ga-adị ebube anyị ga-enwe ogologo ndụ na ahụsike ụmụ Oraifite kwuo na anyị ga-adị ebube anyị ga-adị ebube anyị ga-enwe ogologo ndụ na ahụsike ya na ezigbo lọl ya Mrs. Obiageri Ikegwuon Achalugo Woman Leader Oraifite Community Germany Osodieme Mommy Fashion Point na Germany Chief Chris Igbokwe akonye weta n'Oraifite agụnwa Igbokwe na Ibolo
ya na ezigbo lọlị ya Lady Oluchukwu Igbokwe odozi akụ dị ya nwa Igbokwe kwe na anyị ya dị ebube o anyị ya dị ebube anyị ya enwe ogologo ndụ na musike kwe na anyị ya dị ebube o anyị ya dị ebube anyị ya enwe ogologo ndụ na musike Chief Francis Okwudili Nwachukwu Ifesonachi Oraifite ụtọ ọgwụ igwe worldwide akwa na Berlin Germany ka ibisi Tony ụtụ na-agba igwe o ụtụ na-agba igwe o ụtụ na-agba igwe o odogwu onisobili Tony ụtụ na-agba igwe o ụtụ na-agba igwe o ụtụ na-agba igwe o odogwu onisobili Ogbuefi Jude Azụka Nwachukwu Azụ bụ enyi One Oraifite akwa na Berlin Germany ka ibisi Azụ bụ enyi o Azụ bụ enyi o Azụ bụ enyi o oke nwanyị sobili Azụ bụ enyi o Azụ bụ enyi o Azụ bụ enyi o oke nwanyị sobili Chief Daniel Onyebuchi Chukwudile Nwachukwu na Amaloji One Oraifite Anti-corruption obele nwa ndị Oraifite ji eme ọnụ oke mmadụ na Germany Anti-corruption Tony ya anti-corruption o anti-corruption o anti-corruption o oke nwanyị so Tony ya anti-corruption o anti-corruption o anti-corruption o oke nwanyị so bili Evangelist Emeka Naka Eze Obidu the second Oraifite akwa na Schweinfurt Germany ka ibisi Eze Obidu Eze Obidu Eze Obidu odogwu onisobili Eze Obidu Eze Obidu Eze Obidu odogwu onisobili ụmụ Oraifite kwuo na anyị ga-adị ebube o anyị ga-adị ebube anyị ga-enwe ogologo ndụ ụmụ Oraifite kwuo na anyị ga-adị ebube o anyị ga-adị ebube o anyị ga-enwe ogologo ndụ na ahụsike Chief Elder Banko Ugochukwu enyi nwa Eze Ọnụfọ the fourth Oraifite akwa na Newburgh Germany ka ibisi Patron Oraifite Community Germany enyi nwa kwuo na anyị ya dị ebube o anyị ya dị ebube o anyị ya enwe ogologo ndụ na ahụsike kwuo na anyị ya dị ebube o anyị ya dị ebube o anyị ya enwe ogologo ndụ na ahụsike Chief Kenneth Ọnụkwuli omerọrọ n'ụmụ ojii Big Small na Harlem Ogbuefi Provost Oraifite Community Germany
ya na ezigbo lọlị ya Mrs. Adaobi Ọnụkwuli ọmaobi dị ya Achaluko nwanyị ọma High Chief Ambassador Joseph Ebelechukwu enwene Ichie Ikenga Ogirisi Igbo Oraifite Founding Father Oraifite Community Germany Ikenga kwuo na anyị ya dị ebube anyị ya dị ebube anyị enwe ogologo ndụ na ahụsi ike kwuo na anyị ya dị ebube anyị ya dị ebube anyị ya enwe ogologo ndụ na ahụsi ike Ogirisi Igbo ezigbo nwa Ọnedu ya na ezigbo lọlị ya Chief Lady Nneka Mary Rose enwene Ugosi mba one Oraifite Achalugo dị ọmalịcha Mr. Ndubisi Solomon Nzom Akurie nne the second na Oraifite Eze nwata na Muchin ezigbo nwanyị Oraifite tweni ya eze nwata eze nwata eze nwata odogwu n'isobili eze nwata eze nwata eze nwata odogwu n'isobili Engineer Nnadi Nwankwo Dutch Band Operator Big Joe Akwana Bayern Munich Germany Kicks Big Joe na Germany Big Joe na Germany Big Joe na Germany odogwu n'isobili Big Joe na Germany Big Joe na Germany Big Joe na Germany odogwu n'isobili Oraifite kwuo na anyị ga-adị ebube anyị ga-adị ebube anyị ga-enwe ogologo ndụ na ahụsi Oraifite kwuo na anyị ga-adị ebube anyị ga-adị ebube anyị ga-enwe ogologo ndụ na ahụsi Dr. Ikenna Ikeliani Ebu Secretary Oraifite Community Germany Ọkome na Oraifite Akwana Bayern Munich Germany Kicks Ọkome kwuo na anyị ya dị ebube anyị ya dị ebube anyị ya enwe ogologo ndụ na ahụsi ike kwuo na anyị ya dị ebube anyị ya dị ebube anyị ya enwe ogologo ndụ na ahụsi ike Mr. Chukwugozie Gerard Eze Obuche the second na Oraifite Nwabela Agwụngwọ na Germany ezigbo nwa ndị Oraifite ji emezi ọnụ Nwabela Agwụngwọ n'Europe niile Tweni ya Nwabela Agwụngwọ Nwabela Agwụngwọ Nwabela Agwụngwọ oke nwa n'isobili Nwabela Agwụngwọ Nwabela Agwụngwọ Nwabela Agwụngwọ oke nwa n'isobili Chief Emmanuel Okonkwo nwa Chinemeru na Oraifite Igbo Ngoma Young Money Akwana Bayern Munich Germany Kicks Member Oraifite Community Germany obele nwa
bongo man bongo kwuo na anyị ya dị ebube anyị ya dị ebube anyị ya enwe ogologo ndụ bongo kwuo na anyị ya dị ebube anyị ya dị ebube anyị ya enwe ogologo ndụ ya na ezigbo lọl ya Lady Mrs. Chinasa Okonkwo Odoziakụ dị ya Odoziakụ Oriakụ Bongoma Adaokonta wan na Ibiribi Ọgada ezigbo nwanyị achalugo anyanwụ ụtụtụ Sir Elder Roland Nnọlụka ọnwa one of Oraifite founding father Oraifite community Germany ọnwa oyoko ọnwa oyoko ọnwa oyoko ọnwa onisobilio ọnwa oyoko ọnwa oyoko ọnwa oyoko ọnwa onisobilio ọnwa na-etiri ndị Igbo niile na Germany ọnwa ndị Oraifite Oraifite kwuo na anyị ya dị ebube anyị ya dị ebube anyị ya enwe ogologo ndụ na awụsi ike kwuo na anyị ya dị ebube anyị ya dị ebube anyị ya enwe ogologo ndụ na awụsi ike Chukwu na-edu nwa onye Ogbaru edu suwizi nwa Chukwu telu dị nsọ nwa oge n'obi echi na ya eze na ọgba akụba Ogbaru ka nsi ejenu anyị ya dị ebube anyị ya dị ebube anyị ya enwe ogologo ndụ na awụsi ike kwuo anyị ya dị ebube anyị ya dị ebube anyị ya enwe ogologo ndụ na ụmụ Oraifite kwuo na anyị ya dị ebube anyị ya dị ebube anyị ya enwe ogologo ndụ na awụsi ike kwuo anyị ya dị ebube anyị ya dị ebube anyị ya enwe ogologo ndụ na awụsi ike Oraifite community Germany Oraifite wee nyezele ndị Afrịka niile na Germany ayaraba Oraifite kwuo na anyị ya dị ebube anyị ya dị ebube anyị ya enwe ogologo ndụ na awụsi ike kwuo na anyị ya dị ebube anyị ya dị ebube anyị ya enwe ogologo ndụ na awụsi ike kwuo na anyị ya dị ebube anyị ya dị ebube anyị ya enwe ogologo ndụ na awụsi ike kwuo na anyị ya dị ebube anyị ya dị ebube anyị ya enwe ogologo ndụ Oraifite kwuo na anyị ya dị ebube anyị ya dị ebube anyị ya enwe ogologo ndụ